Galilee, ebe ndị mmụọ ozi dụrụ kọpa. Galilee, Galilee, ebe ndị mmụọ ozi dụrụ kpa Farao. Galilee, Galilee, ebe ndị mmụọ ozi dụrụ kọ ebe Jizọs mere mmiri awọ mmanya o. Mmanya mmanya o. Mmanya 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 mgbọ. Mmanya mmanya o. Mmanya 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 mgbọ. Mmanya mmanya o. Mmanya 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 Jizọs mere mmiri awọ mmanya o. Galilee, ebe ndị mmụọ ozi dụrụ kọpa. Galilee, Galilee, ebe ndị mmụọ ozi dụrụ kpa Farao. Galilee, Galilee, ebe ndị mmụọ ozi dụrụ ebe Jizọs mere mmiri awọ mmanya o. Mmanya mmanya o. Mmanya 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 mgbọ. Mmanya mmanya o. Mmanya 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 mgbọ. Mmanya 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 o. Mmanya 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 Jizọs mere mmiri awọ mmanya o. In that book of Bookosis, John chapter 2, verse 1 to 11, it has already been aligned that H2O, that is to say, mini, was Trans-gbanwe'd into a mu via Transformational Kariability of fellow Jesus at the request of Jesus' mama, the Joe. And I remain the I am that I am. And we senior fellow, senior fellow, fracas more fire. And I have seriously vibrated.